na top become top. Akwina la di enyi nwa ya. That is my past. Dimkwa. I didn't show you what I think now. I didn't show you what I think of Wolfman. I didn't show you what baby in your testimony before. I didn't show you what baby did you cast. You have always in my long, only button low. Okay, always. Because I didn't make a you. No perfect job. Say all I call nobody. Because see me perfect job. Woman, if I would say this design in Obuda. And I talk all down. Although I had a blue and nobody called down. On our only day, before below a cable, not cable. Or send me a cable. Or send me a walk cable. Or say warrior can get a warrior can get a. Or if you do only what you could say, dear. If you do make it up, ya count only can do money you believe in an hour. Because see them perfect job. Because can I? Because. Makuzu complete atoro media atoro part payment bikunu o yabo na olu agazi bikunu bajidenke. Thank you. Bajidenke. Thank you. Ana maya yo sinem perfect job atoro mo ka odeka bikunu bikunu Apostle Master Nandi Night mebu amoma o. Apostle Master Nandi Night mebu amoma o. Apostle Master Nandi Night mebu amoma o. Osokwa. Apostle Master Nandi Night mebu amoma o. Oso. Amuma nebu Maria ma o. Amuma nebu Maria ma o. Amumo nebu no Maria ma o. Amumo nebu Maria ma o. Amumo nebu no Maria ma o. Amumo nebu Maria ma o. Master Nandi Night mebu amuma o. Amumo nebu Maria ma o. Apostle Nama amumi nebu Maria ma o. Amumone Bumaraya Mao. Apostle Nama so Nandi Night mebu amuma o. Amumone Bumaraya Ma. Apostle Nama so Nandi Night mebu amuma o. Amumone Bumaraya Mao. My father, speak. My father, speak. Amumone Bumaraya Mao. Amumone Bumaraya Mao. Amumone Bumaraya Mao. Ekwensu welebe onyinye niile si n'aka ya bịala m na afa mbụ Chinenye afa m abụghị ekwensu nenye ekwensu biko were nuo onyinye niile si n'aka ya bịala m afa mbụ Chinenye afa m abụghị ekwensu nenye moresis mosaino norindere birabi nata ulisena sikase naya niko be kugo no naya ina yere juju eba bukoko ina kwa okoba no kunseba moresis mosaino rindere birabi nata ulisena niko ba yaba idioto ina kwa ba ekwensu akposo na mi ma ga imepia aimekwe akaso na miwe wachi obuba akaso na miwe mpia ka nwo aimekwe akaso na miwe aimekwe. It's up my first crusade in Deliverance na Nnokwa na ku village Nnokwa kan no ibe I think I nda to kata ndo wana so no enwe ihe kechiri ma na ebe ife mbugo onye komite enwe be mfuru na be nu ma na ebe vie je ba bi nko mo onye komite step forward. Yeah, yes, come forward. Come forward. Hi. You could say that. Stop up. The man before. Egu.
na ntọpụ ndị kelabụ na-atọpụ na ntọpụ ndị kelabụ eze tọpụ na ntọpụ ndị kelabụ eze tọpụ na ntọpụ ndị kelabụ na-atọpụ na ntọpụ ndị kelabụ asị na-atọpụ biko na ụtọpụ na ntọpụ ndị kelabụ na-atọpụ biko na ụtọpụ na ntọpụ ndị kelabụ na-atọpụ dozie na ụtọpụ do na ntọpụ ndị kelabụ ọdịkiri kọbọm na-atọpụ ndị eke na-atọpụ biko na ụtọpụ na ntọpụ ndị ndị anọghị na-ebu amụma na ndị janọti na-ebu amụma Lose it! aya Lose it! ai Lose! father speak Oh yeah, the father problem. speak Lose it! Lose it! Lose it! Na-atọpụ biko na ụtọpụ ntọpụ ndị kelabụ na-atọpụ na m ụtọpụ do ntọpụ ndị kelabụ ọcha bịa na ọcha na-atọpụ na ntọpụ ndị kelabụ na-atọpụ biko na ụtọpụ do na ntọpụ ndị kelabụ na ntọpụ ndị kelabụ na-atọpụ na-atọpụ na ntọpụ ndị kelabụ na-atọpụ eze tọpụ na ntọpụ ndị kelabụ papa tọpụ na m ụtọpụ do ntọpụ ndị kelabụ ee tọpụ na m ụtọpụ na ntọpụ ndị kelabụ ee papa bakọ na m ụtọpụ do ntọpụ ndị kelabụ na-atọpụ eze tọpụ na ntọpụ ndị kelabụ na-atọpụ come on come on come on nna m ụtọpụ eze tọpụ come na on ntọpụ ndị kelabụ ee nna m ụtọpụ biko na-atọpụ na ntọpụ ndị kelabụ na ntọpụ na kila Afam. afa gị onye kọmita ịbụ onye obi ee ife na-eme ma ama agụtara anya agụta nke nje zata azata ọ direct from mgbago ịbụ onye ogide ekwe ifunugo mmezi bifo eji mba m eji m nke yi ebere ga ebere ebe a bifo Yeah, my first time. for your first time abi Yes, sir. mma tara maka ịma ịmara ife ị na-eme Daddy, Toyota mo. akwa ị na-ala di enyi gị nwaanyị Daddy, you're my past. di m kwa di this girl neighbor why Daddy, you're my past. Kira din kira ala no mba mba dano mba dano adano ogero mun ne adano ogero de no ya How go send my past? iya bo pass ya ona la body before Ona ala di ona ria Kira. isa past ya mgbe digi dem do ya ala di ofuma mbo digi si be ya po be ya de na leba I will deliver you Thank you. ala jadi mmadu wa bere mmo Mmemezi. wo pa ka o nwere enyi nwoke ona akita na ya boss iji no mbia no ị na-akpọ egbodo anya so ọbụla kwụsị ịkpụ ya kwụsị ịkpụ ya kwụsị ịkpụ ya kwụsị ịkpụ ya I will deliver you Amen. Kinarana Thank you, sir. ona no go no amụmụ na-ebu mara ya ma o na amụmụ na-ebu mara ya ma amụmụ na-ebu mara ya ma o hey ngwa yes come up o so na ndị ji anọ tinye ebu amụma o So na ndị ji anọ na-ebu amụma o. o so na ndị ji anọ tinye ebu amụma o O so na ndị ji anọ na-ebu amụma efi igbo so na ndị ji anọ tinye ebu amụma o O so na ndị ji anọ na-ebu amụma o. imo yembu No sir. more like abi Jesus. onye kọmita Yes sir. onye kọmita Yes sir. onye kọmita ibo onye ọmọ Yes sir. Yes sir. Please. efi igbo so na ndị ji anọ tinye ebu amụma o O so na ndị ji anọ na-ebu amụma o. ị nwere egbe na egbe ya ọka na lumbi Daddy bubu ụzọ. nke dị na wardrobe na nke dị n'okpuru bed egbe na-abụ iji agbanwu ndị mmadụ onye kọmita kedu ebe ọ dị onye kọmita egbe iji agbanwu mmadụ egbe ya ọkadịna egbe ị na-agba egbe iji agbanwu ndị mmadụ ọka dị ya Nwa nwere egbe. na nke nwere egbe na-abụ iji agbanwu ndị mmadụ mgbe ị na-ezu ori mgbe ị kara n'ụwa ka ebe ọ dị ọka na lumbi Nwa. ekwu nwere egbe Nwa nwere egbe. nwere nchọ ijikwu kedu meji alalụ nwunye landlord nwunye ya ụlọ nke nwaanyị adacha nwunye landlord nye ya ụlọ kedu ihe iji alalụ ya Ọ dị ka ife na-eme dị n'isi. Kwụda akọbụ ihe nke ahụ. Mala nwunye landlord m. so dey with me inyere na ego Imizwa ni iji akwụkwọ iji Ejiro akwụkwọ ni akwụkwọ imizwa kancha ni nego fami. ife arụziri m Ụka mgbu ọ na-alụta ka na wọtara. Tukwata anya ya bụ before na the phone do ya bụ na okodo. Kwụda kpalị bụ ihe nke a.
Oga, I'm not going to be not demon. No, actually cast that demon. Amen. Actually cast that demon. Amen. Dente ya unu akwụla onwe unu kwụla onwe ya ugwu ị na-ezu ezu Chineke na-efe ọmadị na-efie ka m kwuru nke bụ eziokwu onye a na-ekwu ihe a mụ ala nwunye landlord m since nne ji mụ ebiri bụ tenant gbaghị ka m bi up to today nwa nwere egbe mụ nke nwere egbe Apostle na maso na ndị ji anointing na-ebu amụma onwere ife ọ na-afụ onwere ife ọ na-ebu ọtara infection onwere ọzọ ibu na nwere infection onwere ife ọ na-ebu otu na ndị ji anointing na-ebu amụma akụkọ chere mbere were ka anyị setụrụ ọnụ mụ ka ife ọzọ n'ụdị aṅa onye nyere onye ego ntị enyi nyere onye ego ka ife ọzọ mụ na-ete hey gini ichefu ọkwa nchefu ụdịrị igbo mume ya gbagbo ite n'iwe na mbụ ebubo enweghị ihe ọbụla gwara gị onye kọwara ndị ọfụma iwu abịa nwee wet na wee gboo ite m iwe chefu everything biko ọbụzi nke na ala nwunye landlord o nwere ka landlord si ene m anya ọ na-akịta m na ọ dị ka eziokwu ego kinyere ya Enye m ya 15,000. Enye m ego ọ bụla minista gị kpọọ m amedị dibe line ebe na gwara ka ezu onye ka apụọ ite ka ihe ọ ga-ezu ezu ego m ego ya unu ewe nwe ka nye m ego ekwere biko ya na POS ọ na POS na POS ga-adụ mba ego nye gị na kiri